ajụjụ nji maka ewe bịa n'ụbọchị nke taa 07060485853 ma ịkpọ na 0915570. Hello. Good evening. Ke ime? No. Ọbụna ha fụ Biafra Nigeria war ama na ụlọ onye Yoruba onye Igbo si nnọọ kama ogbuo ude onye Igbo afọ onye Yoruba fụrụ onye Igbo n'anya mana eke ihe ụzọ na-abụdebe ịghara onye Yoruba onye Hausa amin onye Igbo anọdị bikọta na onye Igbo ga-ebu ụzọ lee ọtụtụ ihe na-eme today na anyị Igbo anyị bụ ndị Igbo ọkụ nwere na-aza afa Igbo na-egbu Igbo nnọkọta mana ọ bụrụ otu aka ndị Igbo dịrị before the war ndị Igbo automatically change maka ego were maka ego lee their birthright. Kedu ihe ị ga na-emekọ wute onye Igbo kete trọs ebe onye Igbo ga-akata obi ejima na-abụọ iji gbuo ofu ejime ka o wee meke mmanụ ha na-ene ndị wọs bụ n'olu ha na-ene ndị obodo ọzọ anyị ndị Yoruba wetara ha anya n'ihe ahụ ma ndị Delta ma ndị Edo kedu ha mana nke ha na-aka njọ ọ dị ka iweta nwaanyị n'ọkwa nwaanyị kpawazi arụ ọgwụ na nwoke afọ ha azụ ya anya ọgwụ na nwoke afọ ha azụ ya anya so na ọ bụ maka nke ahụ my sister ndị Igbo mere onwe ha ebere ọ bụgodo n'ọfịs ebe ahụ ịnọ ịda afọ onye na-alọsi iti gị anya isi ebe ahụ pụta onye na-agosi na Emeka wee na mana iruo Lagos onye Yoruba sụrụ ala Yoruba English ana ha sụọ be ha ma nke bụ prọfesọ ma nke bụ dọkịta ma nke bụ lọya they will never speak their language ha ka ha ga-agasị mana bụrụ onye Igbo ya ọchọ ka eme ihe ọ na-ekwu ọsị biko I don't hear Igbo speak English ọ na-eme ndị ọnụ ebe m ga-aga ebi esu m oyibo sị na m ama ihe na-asụ na m aghọtaghị adịmanụ oyibo ndị Igbo ifele mee ha bụ olelu nwanne gụrụ ụgba n'ahịa nnata ụtụtụ ji eji eso na ndụ ebe daalụ sọ ha ncha bụ ofu okwu ahụ a na-ekwu mana na your own opinion ọ dị gị ka ndị Igbo tru afụrụ onwe fa n'anya ihe nwoke ahụ ịma ihe nwoke a jụrụ ihe okwu jụrụ ewute mbụ na onye a n'obodo Igbo for years na ọ nụrụ ihe n'obodo Igbo mana ọ sị na ọma conclude wee natakwa na Krismas a wee tụgharịcha uche jee riche n'anya nnọọ jebe nwunye ya na all days natakwa ọ sị na ọ bịachara Enugu sef mụọ nnọkọtakwuzi na-asị na ọmụmụ eje tọ nke a dịkwa ka trap na-agwala anyị na anyị ka anyị kwachinọta onwe anyị ọsị m mba na ọmụma wee mịa ka a hapụ ịma bikọs ịmalụ na ọ na-abịa wee sị ama na mkpa prizes dị n'afịa ya echi ọsị m hapụgodo nke prize nke ahụ ọ magodo na nke ahụ bụ nọ ndị baịbụl ife na-etinye ya bụ ego. Hello. Good evening. Ndị mma ka ekwan nnọọ eyi anyị kenekwa Chukwu. Uche from Enugu nnọọ.
na ofuru nwa n'anya na ọ dị m mara na ba na-aga ụbọchị na-aga n'uchi gaji na-aga so ụwa na-echenji so a lot of things ga-emezi expose ọ dịzi aka Igbo afrozi nwa n'anya mana nke bụ eziokwu na ntọala Igbo ọbụrụ ndị furu nwa n'anya ka ndị Igbo ọ bụrụ na abịa na Nigeria the whole tribe nọ na Nigeria onwe ndị emenwere ife eme ndị Igbo ka nọrọ na-ekwu ofu okwu adịrọ m sure na ọ dị possible na onwe ndị ka ga-anọ mana ndị Igbo ka nọ na ife m na-agwa gị emega ya expose so much afụfụ na ife ga-eme anyị fụ na mmadụ nwere ike ire nwe ya ka onwe kede based on frustration obodo anyị nọ n'ime ya dị n'anya bụ na even na politics ndị Igbo na struggle enwe ike n'ọnụ ha so mee ọdịzi aka si nọ ụfọdụ ha bụ sell out no ọkwa na-akụ ndị Igbo ka ha na-azọ okpukpekiri mmụọ ife ọ na-ahụ ụfọdụ be na-azọ banye n'ọda politikal pati na-achọ ka azụta oke ndị Igbo ụfọdụ na-efe na usoro ọ dịchara otu ahụ because ị na ọkwa in that position ọ bụrụ na ofu anyị niile nọ n'ofu ebe ife na aga akụpụ anyị so anyị kwesịrị na-adị open minded n'ife niile anyị na-eme ka anyị hapụ na-efu na onwe ndị na-abụ ndị ọjọọ ofu ife ka anyị na-ajụ kama na ma achụtabere ya ọ dị ka onwe ndị nke ha dị iche so efe m na-ekwu na Igbo kapụrụ onwe ha n'anya because ọ naanị ndị Igbo na-abụ ha gaa mba hapụ Igbo ma ya kpọrọ nwanne ha gaa nọrọ ọ Igbo bụ ndị na-abụ ha nweta akụ ha lọta n'ụlọ achụ onye ha ga-echukwu ya wee bido so enwere so many things ọ bụrụ ma ịma na ofu mkpụrụ aka mara si n'ozuo ọra onye nwere bad experience o generalize ya mana ịgakwa n'obodo ndị ọzọ na tribe ndị ọzọ otu abụọ dịkwa na kọnshọn anyị nọ n'ala emego alright jisi ike kekpeghachi m azụ ọ sị na abịakwa na tribe ndị ọzọ na ọkwa otu a ka ọ dị ọ bụrụkwa sọsọ ndị be anyị ka ọ na-eme ha na ndị be anyị ka ji ofu na mafia dise ngwa ọpịa ka nji eburu abịa plus onye nke a ife okwu o nwe ihe ndị ọlụ gasị ọ rụtanyechere ọzọ kwukwe ya adị nwegwakwa ebe ndị ee ee oke nnọọ ka afa gị na ebe isi akpọ m nnọọ nnọọ ekesa ka ihe mee na amakwa m ihe mee okay is well ndị na-ele nwanne dute ego bụ ndị na-abụrụ pụta ọ bụ ndị re Igbo bi nchekwa ego bụ ndị ọbara ha dị na Yoruba na Hausa ọ ndị a bụ ndị na-afụrụ onwe a na-abụ ihe azụ ndị Igbo na-abụ ndị sabutu abụ ndị na-afụrụ onwe n'anya n'ala Igbo pụta ọ bụ ndị Igbo mma Igbo fụrụ onwe n'anya nwee lụọ gịnị ogbunigwe mgbe a lụrụ ogbunigwe alụrụ kiri ka esi lụọ ya mgbe anụrụ ọgwụ Biafra wọ bụ na afro ka esi nụọ ya Igbo dị one dịka Igbo si wee hazie onwe wee nụọ ọdụ nye ka anyị na-ajụ otu ahụ ọ dị na mbụ ọ ka dị otu ahụ ugbu a ọ na-amachite azụ na ọ na-amachitezi azụ okay nwere mgbe ọ dị ka ọkazi njọ bụtụ kịta ngwa gị ka Igbo si wee dị in unit now wee na-apụtasị wee na-ekwu okwu n'obele agwa gị na aka Chukwu dị ya aka Chukwu dị ya ha amata agụgụti sensi ya ha anata agụgụti nke bụ na ndị Igbo na-anatazi sọm na-anatazi ndị nwere amamihe na-anatazi ala Igbo ebe ebe investment so onye abụdịke mmadụ ekuziri ndị Igbo afọ nwa na Igbo afọ nwa na-abụtụ the whole world icheke the whole world ndị Igbo ji ebe ahụ afọ nọ ebe a dịrị nọrọ agaga bụtụ Igbo ji ebe ahụ ọ bụ ya ọsị nwanne m bịa ka anyị jee ebe dị otu a ka anyị jee eme ndị ono na-emekwa ebe ahụ anyị jebe before you know that place and develop abụrụ ebe bụ city kere ndị mere maka ọ bụrụ Igbo ọ bụrụ ifuru onwe ya n'anya ọ ga-eme ka ebe a bụrụ city biko Igbo furu onwe ya anyị furu onwe anyị n'anya anyị furu onwe anyị anata agụ na sensisi anyị ndị ọbụla si na ọfuru onwe ya na-eme ihe bụrụ sabotu a oge iji si enwe buru
na ya bụ ọfọ ndị Igbo na-akọ ịma na-ebu saboto a na ndị Igbo na-ele nwanne gị pụta ka ọ pụta Peter Obi anyị fụrụ ka ha si wee kwuala ibi ndị Hausa live blọg ndị saboto anọ n'ala Igbo na-eje na dị na Peter Obi na ọkọrọtọ ọnụ ya ka anyị na-eje n'obi ka ji n'aka ọmatago so onye bụ letin chọrọ ihe ọnụ n'aka ihe nke mbụ Igbo fụrụ onwe ya n'anya a ga-emepe obodo a ga-emepe ụwa niile daalụ gị na Dalo, Dalo, I love your dreams. I like how you've decided to be a dreamer, and as na dreams don't die. So long as need indo, ige mezu yeni ọbụla ị chọrọ ịbụ ị ga-emenwu ya. So long as need indo. The only thing ga-eweziga gị ma mmenwu ihe bụ gịnị? Ọnwụ. Hello. Hello, good evening. Ke ka ime? Adịkwa m oyi mgbede ọma. Chinwokwu nnọọ. Nnọọ. Themselves. Mapụrụ anyị bifo ịghọta onye Igbo kwesịrị ịhụ nwanne ya n'anya ịghọta. Hello? All right, just keep chimazu. Hello? Okay. 0706-048-5853. My phone is 0915-570-8347. Onye ọzọ anyị bịara ebe ya mụta na-abụrụ gịnị ife a na-ekwu maka anyị eziokwu. Achọrọ m ka anyị clear some doubts and also ka anyị nweta clarification. 0706-048-5853. Hello. Ke ka ime? You dey sure na ị dị okay? Daalụ. Ezi ma o nwee ike ọ bụ na ọ nọkwa ebe a na-egosi ya love ịghọtago? Ọ dị possible. Yeah. Ị nataghị aka apụtara m last week. Anọ m ebe a Friday. Wednesday and Thursday anọrọ m ya na Tuesday. Don't worry, uche gị dị ya n'ihe ị na-ekwu. Daalụ. Onwere daalụ so. Oh, thank you. For 1 year, over 100 years. Tupu ọnwụ.
Okay, Ghana, Bafa, Ghana, for the people, they go one year. All your good they go try another. Now, they go try another by Obia, Round, Romoto, or Igbo, a corner, you fool. Okay, Kina, Kaba, you go there. Or you are corner, or 1 year, you fool enough. About 40 of your all that time. You go to a channel, can you go for and I have all the guitar? One or one. Or Biafra back and for Hanai. All for this generation I know now. 0%. 0% Igbo for Hanai. Oh, you go there last year. Oh, you will be there. You're going to go also sell it here then. I still on there is 1.5 naira. Okay, now I'm not going to sell that you are the quantity. What to sell it here then? I can't forget lawyer or Jaya. I thought I wanted to. Eke gburugburu na efili, eke gburugburu na afụ love, eke gburugburu is loved. Dalo so, dalo. Okay, 0706-048-5853. Ebe ndị go the consigned bụ my neighbor atap anya ịmara na ife na-eme gasị nọ ndị nọ gị nso bụ ife ga-agbapụ ga-emenwu gị ịwa na onye ịma ga-eme gị ịwa ịghọtago. And I na enwe a lot of insecurities dị right now. And sometimes ọ na-ahụ ndị mmadụ bịa mee nya bụ ajọ ife gba ọsọ na ana anyị na wonder why mana fa jee n'ugwu ha anụnụ ụdị ihe asef a dị eme n'ugwu asọ sotu ihe nwere ike n'ugwu asọ bụ na mmadụ ịmago maybe na ịkparịrị their religion or their Mohammed or ịmago na onwe one thing equal against their belief. Mana ọ bụrụ nke anọkọta kịta si na mmadụ na-abịa kidnap ọ ma ọ na-abịa gbuo ma ọ adịghịkwa m anụ ya o adịkwa m anya maybe na m nwee n'ebe anya ebe m kwesịrị n'anya ka m wee fụ ihe na-eme otu a na north mana afụnụbeghị m ya mana ọsọsọ na be anyị ka ọ ka njọ why. Hello, good evening, keke ime Ifeanyi no